Chimo, Onyisi. Dalo Onyisi. Yeah, Nankeki can net. Hi. Chukwa look on Kudoyo. Onyisi onwe fenno. As non get in charge. Wese Kambiaba. Onyisi o ife gbasala ife asị ndị ọcha wetalụ. Maka ndị okenye ibe m. Akuzie non get in charge. Wese mbao. No, Oma wom kam balo biaba na nke gị. Okay. Okwezi okwa ngị dị in charge. Nwa dị in charge. Chukwu aloka. Mana asị na emere ihe maka ndị okenye. Maka inye ya ụmụaka, ga bukọlisi ego ndị company. So achọ ndị ma ife katago arụ. Dịka gị nụ. Mana ma bekee asụ. Ama m bekee asụ. Oyibo amara m asụ oyibo eziokwu. Mana ife dị n'ime bụ na ọ nwee ife nnọ. Asna criteria ga-eji wee mmadụ na ya bụ ọlụ bụ na ị ga-ama ife gbasalụ ọkwa accounting ị ga-amakwa ife ịbụ secretary na ndị achọ iwe n'ọlụ bụ ndị secretary na ndị accountant mana Chukwu na ụmụ ya ama na ma amarọ nke a na-akpọ mathematics mgbakọ na mwepụ amarọ m ya ncha A plus A na 1 plus 1 dị n'ime ụmụ ife ndị abịa chọbakwa Y na ife niile efugie ọ na-enye m nsogbu n'isi anyị emeni odo ya anya maka isi fugara na manjebego na akwụkwọ akwadogo m ife m pụtara tata bụ maka ịbanye n'ife a na-afa akọ enwe m ike irejista m tata kansụl ijebe skuulu na okwu ebego What is it? Please tell Babu we're ready. Why can I Kemgbe ihe nke a bidokwara Filobiko ihoro na-emekwa dị gị ọnwa ị nwere ike ịmụta ọgbọ ya ka isi ị na ịbịara achọ ya ka gịnị ya ebe ọ ụzọ echi aga akwụkwọ. Hold on. Is there anything wrong na mobia ka mkpọ nwatakịrị ibe mụmụ na ya yi eje akwụkwọ classmate him for that matter? Onwe ife dị wrong biko ba anụ na kpọlụ mbapụ ụwa ka anyị move ifele gịnịzi ihere megbu ogo ya megbukwa gị nwa ebiri nwa gị shim n'ihu pụọ biko ihere ada eme gị ebiri nwa gị ka ị na-afụ ka nga ka gị na ya sịrị gagagagage because na m bịa be gị ka iji kpalịbazie m ilozogo na ife ji m nkịta anụnwa bụ uniform a if I remove this uniform I'll deal with you ilozo na onye ala ka m biko stop coming here biko chọọ ụzọ gị na school ebe abụrụ ụzọ echi aga school nna ya and kwụsị ịdị na-abịa n'ezi na obi ụlọ maka na ụbọchị ọbụla ị bịara here again a na-eme gị ihe ị na-agaghị echefu n'ụwa gị ị na-anị ya you want to dare me gịnị ka ị ga-eme you want to dare me right ị ga-eme gịnị ị ga-eme gịnị ụka nwere reform mkpali abụ maka na m obi abịa kwa mkpali abụ maka na m obi abịa but not to worry not to worry I won't stand here for you to insult me mana chelom gba chelom gịnị na-atụziri gị ị ga-abịa azụ ebe. 1
Ihe ada emego. Cheka nkwa gị. Ọ bụ na mụ na ga nọ n'ofu school, ke business m nwe with you. Just ke no ihe mụ na gị kwuru n'ụzọ na-eme. Ke business mụ na gị nwe. Daisy adịkwa gị mma. Ka ị na-agbakachidoro ọnụ. Ị na-achọ igbo onwe gị for nothing. Eche m isi na nwa gị mgbe iji wee hụ Babu ụwa n'anya. Enweghị ga-eme n'ụwa ka gị na Babu ụwa nwee anything. Na ị ga-eme ka ị ga-eme nke ọzọ. Ke ihe na-emezi kịta. Ịnọ n'ọnụ achọ ịnwụ maka Babu ụwa. Isi adịkwa gị mma. Kwa ka m ga-ajụ m isi adịkwa gị mma. Na-eri na-eme ngana. Ị na-ebuga maka nwa obele nwa gị ya na nwa gị bụ ọgbọ. Ka nwekwa gị ọ bụrụ na m chọrọ ịba Babu ụwa. It will not cost me kobo. O nwere ihe ọ ya efu. Mechie ọnụ nso. Mechie ọnụ. Na-ene gị. Onwe ihe ọ ga-efu gị. Mana ị na-achị enwu n'enu, ị na-achị dọgbu onwe gị n'ọrụ maka ya. Onwe ihe ọ ga-efu gị. Ọ bụrụ na onwe ihe ọ ga-efu gị na na-abụ nje nọrọ. Ị na-ebugagharị ebe ọbụla. Nonsense. Ọsọ gị onye isi gị elu chinye divisional chinye gị elu. Mụnka kụrụ gị n'aka maka onye na-enwe fichọ onye na-enwe ihe pasta enwere m time ga-atọ enwere m time gị enekwana na mụ na gị kwa ebe ahụ ihe ọ bụla nchọ m ga-enweta ya otu ahụ m chọrọ ya ka ọ ga-adị geti gaba nke bụ izizi azụ ị ga-akparị m ọzọ bọsụ ọbụla ị ga-ahụ m n'ụzọ kparịa m ga-eji azụ aka nwabiche ga ebere ka m na-emekwa adịgo a na-emere gị ebere What is the meaning of this horrendous act? Check your buccal cavity. I told me no. Pim. No. What's about was it? Kilo do moody here. Ha. Onwe meria. Ebe ọ bụrụ hụrụ m ọdụrụ ebe akparịbachi ya n'aka ya. Ka m gwa gị. Ọ bụ maka gị na ụmụ ọgwụgwọ oge anọ n'ofu klas. Onye kwuo ga-etinye ledu onye anyị ụmụ enweghị ọzụzụ mofu. Sorry sir. Etinyezina na onye ụmụ ọgwụgwọ oge. Ha onwe ebe ha ruo gị. Ngwa biko gawa n'ụlọ akwụkwọ. Maka bịa ga a na-akparị onye tọrọ n'ihi na anọ ofu klas. I can ask cabin biscuit for me, Abi. I'm on the school out of my lineage. I don't get to school all so one is a Chinese reta. Bola, gas school. $1 I got a school, $1 I got a school. Okay, me dog did my gun is a Fanta. I don't go. The bang of the school out of my lineage. I'm going school out of my lineage. I'm Chero Cabinta. Now we both know 10 man now. I have patronize them. Rushing he bows any amount. Then I some gas school. You watch hang in the bang of the front out of MUMMYS. School of 4 March. I don't I don't anywhere. I don't get a school all out. What you and the only gang at the back of the I didn't get a school. I'm going to get more than I am school out of my lineage. Don't school out of my lineage. I remember Cabinta. Every boss, Mama. Monsieur Abo, Monsieur Abibem got a far. Miss Korea Abo, Tico to me, a muscle or get dream Bemga. I'll come back. I don't come back. It's a bonus from gas school again. And the morning green ball. As I'm talking school or hungry. I got me Chero Cabinta. Next week. Next week, I got gas school. All both come to now. Boy, how much?
Biko, ari akwụkwọ nna ejiri sie ofe ishiri ihe biko eji ahụzili eji ofe. Ama m ọwụ ha na ọgụ ka etigoro together. Kamgbe nya ha nọ na toilet. Kamgbe kwụta anyị gala m dịga ibe na toilet ka m nọ na-anụ ka ị na-akpa m. Ele onye gị na ya tigi. Baba ụwa. Ma. Taa wụrụkwa mbụ n'ikpeazụ Filo ga-azọ bata ụkwụ na ezinụlọ a. Filo? Nụrụ ya? Chekwa, ma. O Filo nwa klaasị m ka ị bịagara mba niile. Chinekele. Hey! Ma. So Filo m na nwa klaasị m ka ị tigoro otiti niile nọ na toilet na-anụ. Chineke mwee. Ya bụ ihe agwọrọ nọ nshi. Nga kpọsha na ihe nere ka ihe nke. Filo nwa klaasị m. Ndị dị na ha nwa klaasị wụrụzie ndị ọka ibe m. Ebiri nga apụta shigakwala university o. Ele ihe nwe nsogbu gị. No, ma ajụdala gị mma, ele ihe nwe nsogbu gị. Ele ihe nwe mgbe ọbụla nwe ihe ọbụla gbasara mmadụ enye gị joy. Mgbe ihe gbasara m na-enye gị obi aṅụrị, bọọlụ ịnụ ha akụkọ m otu ya dị ka wụrụ gị mmiri ọkụ n'ahụ. So ụmụazị na ụmụ klaasị m ụmụazị ntakịrị ọ bụ ndị iji maka anụ ga na-eti otiti kamgbe. Ụmụazị bịa n'ụlọ bịa chọta m n'ụlọ ka m na ha kwụrụ gara skuul ọ bụ ihe ọjọọ. Nwatakịrị nwa klaasị m bịara nga gị isi otu na-etiri ya otiti. Ọ dị mma. Ihe na-ada eme ụmụ klaasị gị na-achọ na-abịa nga lelu ndị okenye eme na-achọ na-abịa bụ ụmụ klaasị gị ụmụ ebirinyi ma asị gị ma ahụ ụmụ ebirinyi awụchana graduate from universities gị nọ ndị ọzụzụ arịa n'ihu ụmụ ajị ịnwụta ata etenyi shi n'ihu ọ gịnị ọ bụ ihe ọwụ amụta ata ọmọs na onye ọbụla ga-apụta skuul. Enwere ndị kwesịrị ịgụgide skuul nọgide na skuul nwụọ ekpebiele m kwụrụ onwe m na aga m anọgide n'ime skuul ahụ bụ isi awọ Chineke ihe esi aga na-aga echere m ọ bara uru na m na-echegbu omume ebe Chineke ji aka echere m ele ihe gbasara gị ụmụ skuul m chọrọ mbịa ụmụ klaasị ụmụazị mụ na ahụ na-akwa aga skuul ha chọrọ mbịa nga gị na-abara ha mba what for kpachakwa anya gị ma kpachara anya gị ee ịma ihe m na-agwa m na-ekwuchi ike eshi ọbụla mmụọ mmadụ ga-akọrọ Filo ya abịa nga eshi nke ị ga-agbara ụdịrị nne nwere mmiri na gwa ya gwa gị kwesịda n'ihi mụ na m ga-emete ya ọkpa ekwuchana m agwachakwala m nge ị na-anị ya asịdị m gafụlụ ọkpa o ị gara akịrị m ihe ị ga-emeli ihe ọla wuru m klaasị m sọrọ m nsọ ana ha ma gwa gị ya gị na gị na-eti wowowowo ma wuru m klaasị m sọrọ m nsọ hapụkwa ụmụazị a na-eti ma bịa nga egbe ihe ha nọchiri go wuru m klaasị m sọrọ m nsọ ebe ofile m na ọgwụ ofile nwa klaasị m nwe onye jiri chaa gara gị na-eti wowowowowowo ka igere m nri na lunch flask m ọ bụrụ tara gị megere m kupụtakwa ofe ha ekupụta bima akpa skuul m ahụ ọ nọ n'elu bedị nga nwatakịrị ga-aga skuul nsochiri m ka m na-eso n'ụzọ ridenja nwe sekọnd pati ka ịbịa nga tipụrụ m ya Ndewosa Ibolachi anyị nwanyị abụọla Chukwu gọzie gị bracket 2 plus x times bracket 3 minus 5. Find x.
ụgbọ ego find X na ajụjụ a. Have you gone nuts? No, sir. Chọpụta X na ajụjụ a. Iti bọrọ ịbọ. O mere gịnị? Ọ dara ya, ọ dabasịa n'oshi. Gaghachi n'oche gị. Eliza. Come on, X. Eliza na X na ajụjụ a. Excuse me, sir. Kemgbe m dị na nwata, ama m arithmetic, mụ na ya adịghị na mmacha. Kedu ụdị okwu dị ya? Ọ ka ị kụziere m. iti mpata ka ọ jụrụ ime ịmala ma ịma chọta x ị na-achọ Ndị nwa chọpụta x. ọgwa m chọpụta ị ga-ebu ụzọ wee zie gị ka o bụ ụzọ jụ ịzọsa m wee aka n'ọnụ. Absolute tranquil. Yes, sir. Onwe onye n'ime unu ga-achọpụtanwu x na ajụjụ a. Ele nkata magburu m n'aza. Kwụsị nga akụli ọsụsụ. Baba ụwa. Barricade ndụ. Amme. Awala nga shed. Augusta. Ogo. Ịchọpụta x. Chọpụta x na ajụjụ a. Esi na ha ka asị. Ahịa etighi. Mgbe ụwa bụ ụwa. Mgbe m na-anọ na field. Ndị pesala dịka na ndị asana. Ote eweta esi m sị. Esi abịara shi. Agba S. X. Chọpụta x na ajụjụ a. Esi nọ nne. Ọ ya. Biko. Ehetiri m violence. Onye masọ ya ji. Esi ticha anyị. Onye owepụta. Kulienu m tụọ m ya n'ọchị unu. Aka n'ọnụ. Laghachi n'oche gị. Nọdụ ọdụ. Aka n'ọnụ. Absolute tranquil. Yes, sir. X a unu ga-etinye ya na homework unu. Echi ga-abịa ọ ya ka unu ga-apasị. Onye chọpụtara X a ọ ga-enweta ihe nrita dịka bobo ka a ga-enye ya. N'ụtụtụ echi ka unu ga-apasị ya. A ga-achọta ya n'ala ili gị. Oke na-eme na amadị tee. Onye ọla ka achụtara ya. Ewu onye nkịsị. Ihe akpọrọ Onye ọla kpado onwe na klaasị ahụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!